You know
I don't block the road, no. Create another one, no bad. See road. Whose side? That's how we Hey, here go dollar. Oh, my, now I have Đây là thằng em coi Yet to never locate them. Good house will not do evil. They do it all. Yeah, we need the mic. We go there, the mic. We go there, we go there. Praise the Lord. Praise the living God. Jehovah, He made man. He made man. He made man.
Praise the Lord. Hallelujah. Praise the Lord. Praise the Lord. Praise the Lord. Hallelujah. This is cause also the shouting. Imana Chineke dirigima. Shout hallelujah. Our God is faithful. No matter what happens, no matter what is happening, our God is faithful. Neme yobo na inafo Chineke yankwesi ntokwasi obi. I'm sorry I would have been here earlier, but some issues on my way coming. I came all the way from somewhere far, and I'm happy to be here this night. And I believe we are not just, I know we are here because of our mother, but I believe
this night also there was something else Jehovah Gakwe Emekwenimendoghe. Not just us mourning our mom that just passed away. I believe that God will also do something in our life. Also, Mamboge, just 10 minutes, 15 minutes. Mamboge and Kaiwe, we can other things. Praise God. Hallelujah. Hallelujah. Amen. Imano tutu oge. Made monare ani bakwa. You know, because not because of anything, but because we are missing the person. I chetekwe onya na emeni mende anyị berekwa akwa. Gawa na Bible si anyị ebe na akwa dịka ndị enwere olileanya. Anyị nwere olileanya. Even if we lose our loved ones, we should always remember that there is hope. Praise God. Hallelujah. Let's read Ecclesiastes chapter 9 verse 4. Ecclesiastes chapter 9 verse 4. To all the living there is hope. For a living dog is better than a dead lion. For to him that is joined to all the living there is hope. For a living dog is better than a dead lion. Nkita dindo ka too much disturbed. I remember this place I just read now. There is hope for the living. Onya dindo nwere olileanya. Onye nwụrụ anwụgo. So ka egbe na-ejide na ị na-akwa akwa enwe unu kwata akwa something else. You understand what I'm saying? Let us not use because we are mourning for the dead and we acquire something else that will consume us. Because he who is dead is already dead. And where ando sulu ibosina so siye nyere mmadụ onye nwuna nke agago. Kama na ndubu maka ndụ dị. Life is for the living. So it matters what you do with your own life. What matters is what you do with your life as a living being. Once you drop that, you cannot do any other thing. Emuna onwezi any other thing here. So the time you will anything each ime bo mbweka dindo. So biko nwanne nwoke nwanne nwaanyị tupu drop oigo eji ekwu okwu nchọ ka ị nebere onwe gị anya jụọ onwe gị ajụjụ si onwe gị am big enough to resist death. Ọnwụ bịakwa nkịta mmasị ọnwụ na abụ m isi ọkpụkpụ na abụ m fine boy na ma aka peke na ma aka buke na o kwesịrị ịbịa kịta ka ihe eme ma ọnwụ bịa na take ye gị, where will you spend your eternity? Ask yourself that question. God bless us all in Jesus' name. Hallelujah. Ihe a bụ mbụ nwere ike ịhụ ndị Holy Christ Ministry. Ulege unu lola Zion. You are in Zion. Kala ulo mbiara ndube ngwu lo momba. I want to remove kingdom. Omomba here kingdom. Omomba is a people. Hello. Hi. Ndị na-ekwu okwu a na-akwa akwa nwunye anyị nwụrụ na-ekwu with very little understanding. Hang he so much. Hello. Hi. Anamirmime. Anarimbo mgbe ọdụlụ ụmụazị ọdụ ọla ejirita abụọ bịa
Hello? I'm from that time. Yeah, I was hearing me. But on the me we were oh with a long I want to hear Roshi with them. The Roshi with them do it because many of you Mariambo, Marmam, Marpapam. The relationship Mamam do so special. Landu Bengua and Lille, Sosonia Iter Mamam. Lord, you will take a young mother. She is so deep in giving that sometimes I'm going where Mamma long Mamma. So how come do two? All I'm bella the woman or war. Me beshila mamam. Questioning my lelo. When you keen do a laugh. I'm as long. No more than mega even a hand braffy 9 months. 10 wara a year 6 months. That's all. Or what if was on the day? Or what if it was on the day? He make a good on here. Simple. Academy good boys. I can't even know new watching in a Pulubi kingdom. Yeah, no chili for local government. Achi. The good boys are my brother. Thank you very much. I go and name and Nabana YouTube, I go and name and Nabana Facebook, I go and name and Nabana TikTok. Jesus. If I am Nabania, because upon it, I would be a Moblin and would be a big start because I can wear about that. I would be not a mineral. Because someone behind I don't do cannot hear Nabana, please. Because Madame here can wear about mineral. Hot other table, mineral, please. More pure water, more malt. Yeah, but malt. I can end the Bobunina, Bobu to a Bobu Kingdom. Abune Webu, Mobuna, Royal Majesty, Iwetim Madonachi, Ezala and Kitalachi, Mbogu to a Bobu Kingdom. Aname Kumaka Ibi Budu. I've got to know about oh no, be I can know. So I can make a I can make Kenya because on your flake and I can that would not Yabigo. San Ancaneria because I am open to be today.
based on logistics, so man, I'm not smiling. Never. And the Megualo, yeah, the Maga. You be made no wiggy, you never made no wiggy. This was in what you never had to. She never went to war. Mama, they got you. That's what they got you. Because I got you. Oh, yeah, they got you. When you get to the Gangama, when you get to the Gangama, who got back to me now? Who got talent? When you got on no chinuka, when you got on no chinuka, Everybody
Nega can I show one? Everybody get it one. It's a young Jesus' name. Jesus' name. When you get in the Navakaya, Jesus of one of the bed. I will never go very long. You know, 24 hours. I never go to today. I'm just in a second, you never it's a party. Ụkọchukwu ndị Anglican echiri echi n'oji anyị nwaga ghọtago onye Chineke ji wee na-aga ozi na P-man na ya akọ anyị ọgwụ ọ gbasaghị anyị ụkọchukwu ruo ọghọrọ ile elu drọpụ n'ala ọlọka alive ọsọ wee tara ya kịta mma ekwu okwu na nke ọmụnna mana ọ bịa aka eze mmanwa nke m na-enye oji acha nri maka ndị P-man zikwara ezu ịkọ nke agụọ mma eze mma ewere ọhụụ jụọ n'ala gwa m nwere ọhụụ lama na oji acha ịghọtago kama na o nwere ofu ihe nya ihe mere one day nji wochila ama ihe ma ụkọchukwu m meso m usoro ụkọchukwu na nke maka mgbe a na-awụ dekin ụlọ elu be anyị leelu ka oji acha ndụ leelu be anyị ama nkwa mmemme elegi be anyị ọlọgwu ekwu nke chọrọ ikwu ọ na-elegi ka nodo na-ekwu oji acha be anyị ewu odogwu ọ meba mma you know oji acha ma agwakwala ụlọ owu you know so ya ka m bịa agwakwala oji acha chịrị ọjị oji acha golekwa ọjị gbaduori eme ikwerekwa ka mmiri ji olekwa ka ahụchara dekin a ikwe maka mmiri ma dekin ọtakalụ aka nọkwala elu ka mma asị oji acha aka nọ ka mma asị oji acha do lekwa ikwerekwa ka mmiri esikwala elu dekin mara dịtụ ọ dị mma mụ ọsọ na ọdịkwa ka nke nna mama abarụ na nke ndụ Elijah so therefore divine form n'akụkụ agwara ngwa na ma like ho buru imi wa ba ibe para imi be aside I can't read the one para imi we so ke form I don't know na my meal na joke so you know I know I nwere ụkọchukwu Chineke ji wee na-agọzi n'etiti anyị ụkọchukwu anyị dị pụọ anyị wee pastọ abụrụ nke aka gị otu aka Jehova sịrị kama ọ pastọ nke na-eme otu a ree ma sokwo ya ome na chọọchị ebe a nọwa pastọ Samuel ọ nọghị n'ime aka gị kama mlee ihe Chineke gwara ọgwa gị ome otu a eziokwu kọghachi then anyị nwere ụkọchukwu mgbe na-akọ maka ụkọchukwu anyị ọnwụghị ihe egwuregwu o wee ji ebuka na gbu onye abụ confirm ordained ụkọchukwu ọ n'etiti anyị onye na-aghọrọ anyị mgbọ ma anyị gaa mba ụbọchị anyị gara ezi agụ ndụ pamifuru nke ha kpọ ha ndụ P-man anyị gara ezi agụ ha elela ya alụ mmụọchi na mmụọchi ile ka a na-eme alụ ịma na onwe ihe ya agwa ma agbaghị ije ji ọkụ na ije ekwe nje teta mụchi ha ele-eme nke la ha abịakwa mgbe ụkọ elekwa ụkọ wotụtụrụ Baịbụl igbolie aka elu ọla alụ eti nkwu okwu maka na ọ karakwa ma ọ na-eti mkpamkpa n'isi mgbe gaa nwere maka na onye nye ogbugbo ọfọ ndị mmụọ anya mụlechu ka ụkọ na nke a karịbakwa ụkọchukwu anyị iwe were Baịbụl onye aka elu otu ụgwọ ọbụla ọdụ ọka na ekpere mgbe onye mmemme ha
nyatelon ko ni Bible otu a si n'aha Jesus nke me na gbadi unu hụrụ ụkọchukwu anyị na-arụ ọrụ so anyị nwere ụkọchukwu na pima ndị pima ka ọ nọ ụkọchukwu anyị aka biko ọ dịrị isi or microphone or microphone nji wee na-ekwu okwu anyị erika anyị nwere nwezi udo mgbe nwezi udo ga-apụta ebe anụwa ọ ga-agwa unu nke o ji webụrụ nwezi udo anyị nwere Adachi nwanne Ọgọnwachi mgbe ọ ga-apụta ebe a ọ ga-agwa unu nke o ji webụrụ Adachi anyị nwere Ekesin o Chineke chọrọ mma mgbe ọ ga-apụta ebe anụwa ọ ga-agwa unu nke o ji webụrụ Ekesin anyị nwekwa ọfụ MC Paro mgbe ọ pụtara ebe anụwa ọ ga-agwa unu ya bụ MC njikete MC ya zi welekwa iwe cancel on order before I drop on microphone no ehu ki chakọ bato lolo mmaka eke ikpe bato bado battle n'ọra ka mma akpe mba battle so ana m akpọlite mmadụ dịka MC battle bịa were microphone ka ịkpọlitere anyị onye Chineke ji wee na-aga ozi n'obodo a bụ nwa God ka ọ were agbara gị eji agbara gị okwu kpotoro anyị mmụọ nsọ nke Chineke ka mụa na onwe m la ahụ ibe mma ya emikpu onwe n'ime nkwụ ịghọta biko na akụkọ na aka ebe a biko nụ a na-akụkọ aka ebe a otu a ka Jehova sịrị ọsị na-ekwa ọsị cha Jehova ọsị gị ma ekpere abalị mkpụrụ anọ ọsị aka ngwa ngwa ọsị ja ọsị Jehova Emmanuel biko anyị na-akpọlite nwa God biko bịa na stage please I can tell you okwu now I can gbazu ọgwụ mgbe m ga-agbazu ọgwụ m ga-abịa n'ụlọ ọnụ mfere. Thank you very much. Thank you.
Amen.
What you
gonna give up, baby. Yes, sir. One them. The Reverend. Oh, my Jesus, oh, my I got my blood to go in
Motor ne damage.
mortuary. Thank you. Those are good food. I'll be that in I don't know. No, so by young ways. No, so. Road, that can on a main road. And I will go to the bank. First place I used to branch here, the ranch.
Yani kwa maya. Mna kwa 5,000. Who's that going? Oh, you're nice. That the NPFL is in brothers have found time to come together in unity, in grief. You know, they have been apart for a while after Harry and Meghan Markle were, almost tentatively ostracized, technically, in quotes, from the royal family and from the royal family. Sharp.
Diaga. Okay. Chama ko so nunca be kada. Only ka o si bisa. Ko na opera. Mas mama. Oh, mama yang ya.
Makana chupu mana ya ni aga ano. Naka ni chupu na kono. Iba ina siya bina. Welcome. In love the people of the Nanya. I think it will take a while. No. May your soul rest in peace. May your soul. Welcome to your house. I don't want to go. God bless you. One ne buku ibo zu na na eche dekwa na obosi nke unu ga-abịa. Onye ọbụla ya awụ na were ga nọ n'ụwa forever. Onye ọbụla ya awụ. Ma ndị pastọ ya awụ, ma ndị ụkọchukwu, ma ndị reverend sister, ma ndị safety, ma mụ onye ọbụla ya emeche nwụọ. So ka ị na-eni so hey. Ka balance kwa. Tutakwa block. Tutakwa Mogasa. Asị nke ọkụ eluigwe gosite ọkụkọ ụkwụ asịkwa ebe ọbụla ha nọ ebe ka a na-agbakọ n'aha Jizọs. Mmadụ a ga-eji wekwara ngwa ọrụ itinye ọgbaghara ka onye aghara ịbịa ebe a. Chineke ka onye aghara ịbịa ebe a. Ihe ọbụla a ga-eme n'ebe a ga-ebute ọgbaghara onye nwe eluigwe ha na-ayọ gị ka ndị mmụọ ozi gị bịa ọgụ ka ha bụrụ onye dị otu a ma akọ na uche ya ma ihe niile ekwupụga mkpụrụ n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ọtụtụ ihe dị iche ha ga-eme n'ụbọchị nketa mana a ga-egbu ya nkenke dịka ụbọchị si wee dịrị na nkenke a ga-egbu ya ka ndị bịara abịa wee na nwụọ maka amara n'ọkụkọ 12 wee gafee. Anyị gara ebe dị iche iche ọhịa ya na nwaanyị na-eso ọ bụrụ nwoke ebugoro ya na-esi isi mgbe a na-ekwuchi okwu ekwutoga ekwuchaghị ya mana ọ bụgoro nwaanyị a ga-eme gịnị. So anyị ga-akọ ọtụtụ ihe na nkenke ka wee meet you all. Chief, daalụ. Thank you. God bless you, sir. Echere m na m ga-akọ akwa ọfụma nke ahụ na-akụzikwa ka anya ụfụ.
Amen. Biko, achọm ka kwụrụ ọtọ n'oge kịta. Anyị anụchago testimony niile ekwuru ebe a ụzọ mmadụ na-abụ. Maka ohere nwere ike ịkpọkwa onye ndị onyi ya, ma mkpọkwa onye ọzọ, ma mkpọkwa onye ọzọ, ma mkpọkwa onye ọzọ, mana due to time onye bịakwakwa anyị na nwaanyị bụ ezigbo mmadụ. Mana mgbe ị na-ekwukwe okwu ezigbo mmadụ, na-ajụkwa onwe gị bụkwa ezigbo mmadụ n'ezie. Maka onye ozi Chineke ga-enyekwa testimony mara nwaanyị a. The only thing ị ga-akpọkwa onye ozi Chineke nye testimony abatụ nwaanyị ọsị gị na nwaanyị a bụ ezigbo mmadụ. And from ihe o mere, ndị oyibo say it is not how well or how long you stayed, it is how far you've done. Ọ bụrụ na ị nọ 20 years, ọ bụrụ na ị nọ 100 years matters. What matters? The effect ị mere na ndụ a. Anyị chọrọ ịnụ okwu Chineke kịta, na achọrọ m ka iru ndata isi gị. Iru ndata isi gị ebe ọ bụla ị nọ, si Chineke gwa m okwu. Ndị mmadụ na-eche na ebe beria, ebe a bịara beria not just ka a bịa nye mmadụ. Beria bụ a strategy of crusade, ife ọ bụ. Ebe a na-eme crusade, na-agwa ndị mmadụ okwu Chukwu. Achọrọ m ịgbado onye ga-agwa ya okwu Chukwu in the person of Apostle Emmanuel Chukwu. Kọrọ na aka biko nụ. Saying thank you, Jesus. Aka. We are saying thank you, Jesus. Thank you, thank you, thank you, Jesus. We are saying thank you, Jesus. Aka. He mere the man. Hallelujah. He mere the man. Hallelujah. Chineke he mere the man. Hallelujah. He mere the man. Hallelujah. Hallelujah. Jesus. Ano maranonya bala geze Jesus. Ikikwa manonya wano kunye Chineke mo. Agune chibele maranonya bala geze Jesus. Ibudi kenaga. Ano maranonya bala geze Jesus. Ibudi kenaga. Ano maranonya bala geze Jesus. Ibudi kenaga. Ano maranonya wano kunye Chineke mo. I'm gonna achieve a Jesus. I go Maranonia, Jesus. Thank you, Jesus. Father, we thank you because you are the author of life. Johnny Messies, we are many that have gathered here. Jesus. Ihe ga-egbochi ekpere anyị n'ihi na anyị bụ ụmụ gị agbakọgo na ọ n'etiti anyị si na ebe anyị da-abụọ na-atọ gbakọ n'iso anyị nọrọ ebe anyị ma na-enọ ebe a program a agachago nke ọma anyị wee na-asị na presence gị n'ebe a abụgoro ihe niile. Ihe m biniri ọtọ ugbu a bụ ka gị onwe gị wee bini ọtọ n'ime m maka na ị nọ n'ime m. Mmụọ ọjọọ niile ga-enyefe, mmụọ akwụrakwụra niile, mmụọ niile na-eregharị ebe mmadụ nwụrụ, mmụọ ndị nwụrụ anwụ ka a chụsasịa ha n'aha Jizọs. Ka mmụọ ozi n'ọbụ ụmụ Chineke gbakọ. Okwu ngaji ikwu ugbu a ka ọ bụrụ okwu gị, ka onye ọbụla ga-anụ, onye ọbụla n'ebe ajọ mmụọ na-esogbu dịka m na-ezi ozi ọma a, ka onye ajọ mmụọ na-esogbu nwere onwe ya. N'ihi na ọ bụ mmemme ụmụ Chineke, onye ọbụla dị ala ka o si n'ebe dị ala gbagote elu n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. N'Enugu steeti ndị Igbo, na Chineke gozie mmadụ niile dere n'aha Jizọs. Ebe a ga-esi n'ozi ọma tata ga-ebido, anyị ga-ebido ozi ọma anyị weta na Luke chapter 16 from verse 19. Dịka a na-asate ya ọ bụrụ na asị n'ọzi debe anyị ga-ewere ya na Jizọs Kraịst onye anyị na-efe onye ike na ike gị ka o were ka anyị niile mana ọnwụ anyị ga-amadụ na nwa obi ihe problem bụ ọbụna gị na Chineke from the rich man's table. Moreover, the dogs came and licked his sword. And it came to pass,
that the beggar died and was buried, and the rich man also died and was buried. And in hell he lifted up his Abraham afar off, and Lazarus in his bosom. And he cried and said, Father Abraham, have mercy on me, and send Lazarus that he may dip the tip of his finger in water and cool my tongue, for I am tormented in this flame. I am tormented. In thy lifetime receive thy good things, and likewise Lazarus evil things. But now, and beside all this between us and you, there is a great gulf fixed, so that they which will pass, that would come from thence. Then he said, I pray thee therefore, Father, that thou wouldest send him to my father's house. For I have 5 brethren, that he may testify unto them. Let them hear them. And he said, Nay, Father Abraham, but if one went unto them from the dead, they will repent. And he said unto him, If they hear not Moses and the prophets, neither will they be persuaded, though one rose from the dead. Praise the Lord. Praise the Lord. One man no nime moto na travel somewhere in Imo State. Due to bad road enwe n'oge gara aga, side ahụ nwoke wee danye na gota, nwa accident danye na gota, crash ewe bupụta ya buru ya jewe n'ọgwụ nwụọ. Ebugoro ya gawa jee deposit ya na mortuary, nwunye ya jebe ahụ bufute ya tinye ya na akpati buru ya jebe ebe Reham Bonke, a German preacher na-eme crusade. Ruo busi ya na ọ na-azụ si na di ya ga-eshiri n'ọnwụ bilie, because he was a pastor. Nwaanyị na ebe ahụ na-ekpe akwa, di ya mee mkpọtụ, otiwe mkpokọwa mmadụ abịazi ya masaji ba the man na-asị thank you Jesus. Onye nwụrụ anwụ isi na mortuary bupute wee dokwa ndụ ọzọ. Mgbe the man nyecha testimony otu nya si nwụọ, ọ ga-adaba n'ihe anyị gụrụ n'akwụkwọ nsọ taa. Wee tinye ya na DVD, wee maketie ya, ree ya na Nigeria niile, ndị mmadụ na-awọchi ya. Reham Bonke wee kwunye okwu na testimony the man, wee sị na Luke chapter 16 from verse 19 down, na nwoke nya na Lazarus kwuru okwu na ala mmụọ, sị Lazarus na ọ bụrụ na onye nwụrụ anwụ si na ala mmụọ ebe a na-achị n'ụwa jekwa ndị mmadụ okwu, na ụmụnne ha ga-aka nụta karịa na isi na ndị nọ n'ụwa nọ na ndị ozi ọma nọ n'ụwa ha gwaba ha ka ha nụ. Na onwe onye nwụrụ anwụ ga-esi n'ala ndị nwụrụ anwụ pụta bịa gwa ụmụnne okwu na ndị mmadụ ga-aka nụ. Ọsịnogbo okwu a mezu maka na this man anwụgo. Wee si na mortuary bupụta ya wee buru ya bịa crusade. Na ya nwa Reham Bonke ekwekwaghị ekpere. Bonke did not pray for him. No faith nwunye ya ji wee ka obu buru onye si na mortuary bupụta bịa crusade. Wee na ọ na-azụ a na-ekpe ekpere, ọ na-ekwe amen. He could not go to the preacher. She could not go to the preacher. Also no faith ya ka Chineke nere anya. And the reason na ekwesịrị ka the man nye testimony ka testimony. Mmadụ na-abụghị white bata n'ime moto ahụ, ọ bụ angels. Ya chọọ ka ha kwuo okwu, ha merie aka n'ọnụ. Praise the Lord. Ha merie aka n'ọnụ sị ya mechie ọnụ. Ha wee duru ya jebe. Wee bazia na the land of the spirit. Fu ebe mmadụ na-eje ma mmadụ nwụọ. Na o nwere ebe ha ruru, ha gosia ndị igwe mmadụ nọ sị ya na ndị a niile bụ ndị nwụrụ anwụ. Na ndị na-ebe ahụ yi uwe ọcha na-abụ abụ. Na o nwekwara ebe eru, egosikwa ya ndị ọzọ, na o mere aka otu ebe ọzọ mepe. O gosi ya ndị ọzọ sị ya na ndị a bụ ndị nwụrụ ma ha na Chineke adịghị na mma. Na ọha na ebe a na-eshi ishi, na ebe a na-ebe akwa, na-eti mkpu. Praise the Lord. O wee kwuchaa ya, wee sị na angel ahụ bata na the moto mgbe ya nwere the accident, na o nwere file angel ahụ bunyere ya na Bairo. Na o bunyere anya before o duru ya mebe the journey. Na ebe ahụ niile nya jegharịcha ihe ha niile mere mgbe ọ na-achiteze na ndụ. Ọ mara how many days or hours o take, mana o chetere ya. All the ministers of God na-agwa ya na
faịlụ ahụ e nyere ya na bairo ka o wee nwee ike nwee memory, ka o wee cheta ya, ka e nwee part of him where the record. The man wee kọba akụkọ. Ọ bụrụ ya bụ na onye nwụrụ anwụ a na-achịtego n'ala ndị dị ndụ nye testimony. Ihe a Abraham, maka ụfọdụ mmadụ na-ekwu n'obodo a na n'obodo ndị ọzọ na-asị na ihe dị ka ọnwụ siri ike. Ofu onye gwara m sị m na ọ bụrụ na ọ bụ ihe a na-aga agacha na-achịta azụ n'ọba ebe ọ ga-aka mma. Maka mụ nwa pastọ, o nwere obodo m na-arụ ọrụ bifo mechaa jee transfer, mechaa jee ọzọ nye jee tee aka. Ọtụtụ ndị n'obodo ahụ mụ na ha afọ ozi ọzọ for a very long time. Mgbe o mechaziri ote aka m bịakwa obodo ahụ ọzọ, onye ọbụla na-aṅụrị, anyị niile na-aṅụrị, na-celebrate our presence. One woman wee kwuo sị na Pastor Emmanuel Chukwu na ọbịbịa ọ bịara ebe a taa na ọ bụ na ọnwụ dị otu a na ọ ga-amagbu onwe ya. Maka na ọ bụ na mmadụ na-agba ọnwụ ote aka ị na-akpọ ya afọ efu ọzọ ote aka ọ bịakwa again na ọ ga-amagbu onwe ya. Mụnwa wee na-ekwu n'ụwa anụnwa Chineke kere anyị ekwugo na anyị ama nọ ebe a forever. Mgbe anyị ga-anọ ebe a forever mgbe Jizọs Kraịst ga-abịa kpọrọ ndị nke ya, ya ka a na-akpọ rapture. That is what the church wait for now. After some years, Jesus Christ ga-agbadata with the saints bịa chịa eze n'ụwa. Ọ bụ mgbe ahụ Jizọs chịbara eze n'ụwa, mgbe aka a ga-emecha nwee mgbe mmadụ ga-ebi n'ụwa ekpere emezuo si ka eme uche gị n'ụwa dịka esi eme ya n'eluigwe. Jizọs ga-emecha chịa n'ụwa anya na ndị nsọ. Na-anọ na gate be onye ọgaranya everyday duto na enwere nri a na-erifo wunye na dustbin ka ọ ma ma ọ nwere nri a ga-enye orie. Akwụkwọ nsọ wee kwuo iji gosi na ọ dị sick n'ụwa. Ọ bụrụ ọsọ na agụụ na-agụ ya, ọ dị sick. Onye ahụ tara ya n'ụkwụ, o nwere onye ma ụdị ọnya nwa, ma ọ bụ onye nwa dị ala, ma ọ bụrụ ndị ọka, ma ọ bụ onye aka nọ n'ọya. Dido o ji nwụọ, Lazarus zuoro ikuku ike. Akwụkwọ nsọ sị na ya bụ onye ọgaranya mekatakwukwara onye ọgaranya mee gịnị? Nwụọ, which means ama ka ịbụ ogbenye one day nwụọ izuoro ogbenye ike. Nọ na ogbenye abụghịkwa ezigbo ihe. Onye ọbụla n'ebe a na-anụ unu m ekpere m na-ekpere ụbọdụ ogbenye Lazarus ahụ ọ gara abịabeghị n'aha Jizọs. Lazarus gaa n'obi Abraham, ọ nọrọ ebe ndị ezigbo omume nọ. Akwụkwọ nsọ sị mgbe onye ọgaranya nwụziri, ikuku bụrụ onye ọgaranya gaba ebe ndị ajọ omume nọ. Ewee marị na onye ọgaranya maara Lazarus na ọkpacha anya abụọ fụ ya o tufuo iru. Gị nwa na ebe a na-abụ ikekwe na Chineke nyere 1 naira, ijide 1 naira, ịfụ onye ịma itufuo iru. Ikekwe onye ọgaranya hụ Lazarus ka ọ nọ n'ebe Abraham wee kpọọ ya sị Lazarus ọ gị dị ife a? Lazarus sị ya enom. Ọ sị ya biko na ebe m nọ bụ ebe akpịrịkpe m nọ. Praise the Lord. The Lord is with us. So onye ọgaranya wee fụ na ya nọzi ebe dị njọ, na Lazarus nwa ogbenye nọzi ebe dị mma. O wee na-ayọ mgbe a nọ n'ụwa, Lazarus na-ayụ ego nri, na-abịa na-arịọ nri ọ ga-eri. Mana n'ala mmụọ onye ọgaranya na-arịọsị Lazarus sị ya biko kunye mmiri ka ṅụọ. Lazarus wee na-achọ ka okwu. Abraham wee sị ya na o nwere onye ga-esi nwe ebe anyị nọ bịa ebe ị nọ, na enwere ihe na-ekewa ndị nọ ebe anyị nọ na ndị nọ ebe ị nọ, na Lazarus ama mbịanwude ebe ahụ na gị nwa ama mbịanwu ebe a na ọgago. O wee rịọ Abraham sị ya biko ebe ọ bụ na ọgago na o nwere ka unu ga-esi nyere m aka, biko na ọnọdụ m na ebe a jọgburu onwe ya na ihe abụọkwa ihe mmadụ ga-abịa na ya. O wee sị Abraham na enwere m ụmụnna 5, gị jee gwa ụmụnne gị na o nwere ihe ga-emekata ka anyị si ebe a bata n'ebe ị nọ. Ị ga-akwa bata ebe a na o nwere ka anyị si ebe a jebe n'ụwa izi ozi ọma. Praise the Lord. Hallelujah. O wee sị ya jee gwa ụmụnne m nọ n'ụwa. O sị ọ bụrụ na ha nụrọ nke Moses na ndị amụma na-ekwu n'ụwa, ihe o mean today bụ preachers and prophets, hear them. Na ọ bụrụ na ha nụrụ ihe preachers and prophets na-ekwu n'ụwa, na onye nwụrụ anwụ sigodu n'ụwa jee na fama nnụ. Ekpere ahụ bụ ihe Bọnki na-ekwu n'ọnya ka Chineke zara. Ụbọchị onye nwụrụ anwụ si na mọchụarị
bute na crusade grand wee nata na ndụ wee gwa people ihe ọfụ n'ala ndị mmụọ. So gịnị ka m na-ekwuzi ebe a m nọ? Anyị nwere about 8 stages of life. The first stage of life mgbe a na-asị too young. You man onye ahụ dị too young. The second stage is when you are too carefree. That is second stage. The third stage of life is when you are too self-confident. Mgbe ahụ ibidogo nyewe onwe gị nri, ịchọ iri enu ero, ịchọ irite erituo ihe ịchọ ka ị na-eme. Mana bọchị ị nụrụ nwaanyị bụ the fourth stage of life. A man ịbago na too happy. Mgbe eji anụ nwaanyị. After that, enwekwara another time. Ịmụzia nwa na abụ nke ịtọ nke ịnọ. Is one thing or the other. The other side that doesn't behave like others. One thing or the other. Edowa go too worried. And age na agbagote. Isi na stage a na-afọ ị na-ena ya fụ na ụmụ gị etogo n'ịbụgo senior citizen. Ihe ọzọ ị ga-afụzi bụ ebe a na another stage. Ihe a na-akpọ ya bụ too old. Stage nke ahụ stage what? 7. Too old. Anọ bụ na ị na-azụ ị na-ama ịtụ aka na ya rapụrụ ya Chukwu. Onye amụma dị put his life in order. Onye amụma si agwa Hezekiah, put your house in order. And remember, people are alive every day. One man na-akụgụ ya, onye ji Mercedes formatics kụrụ one man. Ebupụta the man okwezi akwụde nwote eburu ebukunye ya na keke ka eburu ya jebe hospital. Anụ mgbe o ji phone na-ebe akwa na-akpọ nwa ya sị anya bịa na St. Francis na ya nwere accident. The man ga na-asị ihe ọ na-arịọzi Chineke bụ ebere biko ka anyị ghara ịnwụ n'ọnọdụ anya nye ya ndụ. Gị nwa n'ebe a Chineke nyekwaghị ndụ ahụ nye gị ohere. Ndị dị lucky bụ ndị yara obere ọrịa tutu ha nwụọ gbuo oge maka ha nwere chance imake peace with God. Mana o nwere ndị nke ha mere kpam bo o nwere chance ịyọ Chineke mgbaghara, o nwere dị chance ikwu okwu. So mgbaghara ahụ ị ga-ayọ Chineke yọọ ya kịta. Udo ahụ ị ga-eme gị na nwunye gị mee ya kịta. Udo gị na nwanne gị ga-eme mee ya kịta. Ọ bụrụ iwu ma mmadụ bịara rịọ gị ayọ, ị nwere ike ichekwa onye gị na ya na-ese okwu si ya ihe ọbụla na-esere anyị. Biko bịa gbaghara, bịa ka mụ na odozie. Ị nwere ike kpọọ ụmụnne gị niile si onye ọbụla mmejọ mụta nwa na-akpọ Menesa. Menesa ahụ wee bụrụ ajọ nwa si Owere ba nne ya afọ. Akwụkwọ ya bụ anyị nwagoro mgbe anyị nọ na Bible College. Ihe niile maka anyị gụrụ mana ihe niile papa ya mebiri nwa agwa chere ya. Papa ya rụchachara ezigbo ọrụ ya nwa were ajọ ọrụ mebiri ha niile. Onye ọbụla ga-asị mgbe a Chineke si this man put your house in order die. N'ọkakwa na ịnwụ karịa mma. But he wanted to stay more. Ọ nọrọ longer. Mana ihe ọ pụtazi na family abụghị ezigbo ihe. Efu na ọ bụrụ na ibiwere ndụ ogologo na ọ bụ ka ibichara ogologo ndụ ahụ kedu ihe si na ya pụta. Otu anyị nọ now kwado cheru na anything can happen at any time. God will bless you. God will bless you. God. Ọ bụrụ na ịnụ okwu mkpu a mere ugboro 3, ọgwụ ọbụla eme megide gị ka ọgwụ a mebie n'aha Jizọs. Gekwa m ntị ihe ị ga-eji ma ị ga-aga eluigwe ma nwụọ. Jesus nyere anyị plan of salvation. On the first crusade of the church age. Praise the Lord. On the first crusade of the church, Peter said unto them, repent and be baptized, every one of you, in the name of Jesus, and you shall receive the gift of the Holy Spirit. Only have talk of. Number 1, chegarianu. N'ihe am na-eme nwunye m echegharịa m Chineke gbaghara m. Ihe am na-eme nwanne m echegharịa m. Ori am na-ezu echegharịa m. Ana m egbugbo mmadụ echegharịa m. Ana m agwọ baptism in Jesus' name. Ọ dị na Bible. Na ọ bụ na emere mmadụ baptism, whoever believeth and is baptized shall be saved, and whoever believeth not shall be condemned. Ichegharịa eme baptism ewe gbaghara mmehie. Baptism in Jesus' name for the forgiveness of your sin. Number 3, or see you shall receive the gift of the Holy Spirit. You shall receive what? Nigga nata kwankwa ahụ bụ mmụọ nsọ. Ijekwu pastor ejụọ ya sị ha kere otu mmechi nata mmụọ nsọ. Mụ nwa na ebe ọ bụ na receive Holy Spirit agbasa inwe ike jụọ m sị m kere otu mmechi nata Holy Spirit. So okwu atọ a kwuru na so ọ bụrụ na ị nọ ebe a na ị chọrọ iwere ndụ gị nye Kraịst, tinye aka n'obi ka anyị kpee ekpere ekwego m na m ga-efe gị n'ime mmụọ na eziokwu.
gbaghara m mmehie m niile, dee afa m n'akwụkwọ nke ndụ, nye m mmụọ nsọ gị, nyere m aka, ekwene ka m laa n'iyi. Ihe ọbụla ga-eme ka m nwee nzọpụta, mee ya na ndụ m. Ekpebigo m na m ga-eso gị ụbọchị niile nke ndụ m n'aha Jizọs. Mgbe ọ bụ na ikpere ekpere a gị ka m na-ekpeziri ekpere a, ị ga-ekwu amen. Onye nwe anyị, arara mmadụ niile akpere ekpere a nye gị n'aka. Ihe ọbụla dị njọ na ndụ ha, were ọbara nwa atụrụ fichapụ ya, n'ihi na ha ayogo arịrịọ ebere bata n'ime ndụ ha, mejupụta ha na mmụọ nsọ. Dọrọ mmadụ niile a bịa nso gị, nye ha ndụ ebighị ebi, nye ha mmụọ nsọ nke ga-eduba ha n'ụzọ nke ndụ, ka anyị niile fụ onwe anyị n'ala eze Chineke, bụ ụmụ gị ndị nwụrụ anwụ na ndị dị ndụ, n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Biko n'ebe ọbụla ị nọ kịta, anyị chọrọ enye onyinye. Anyị ga-enye onyinye tupu akpọ the family. Anyị ga-enye onyinye, tinye aka n'akpa, matakwara na onyinye ọbụla ị na-enye ka the last offering na-enye this woman, the last offering na-enye n'ihi nwaanyị a. Biko ebe ọbụla ị nọ kịta, tinye aka ka anyị na-agụ egwu a bido nye bụ onyinye. Ka enyecha onyinye a, anyị akpọlite man of God ka ọ bịa were onyinye a tinye aka Chineke, na akpọkwara the family ekpere tupu anyị buru nwaanyị a ejije nie ya. Biko nke anyị na-eme ọsịsọ. Bụla abụ n'abalị nya, onu ya dị ka onu ndị mmụọ ozi. Ihe mere dị mma, ihe mere dị mma, ihe mere dị mma, o ihe mere dị mma, o nna m ihe mere dị mma, omega ihe mere dị mma, chim ihe mere dị mma, eze ihe mere dị mma, o ihe mere dị mma, ọrụ elulu dị mma, ihe mere ọ dị mma, ihe mere dị mma, eze ihe mere dị mma, ihe mere dị mma, nna ihe mere dị mma, papa nọrọ elulu dị mma, nna nọrọ elulu dị mma, omega nọrọ elulu dị mma, dadi ihe mere dị mma, nna m nọrọ elulu dị mma, anyị mere dị mma, o ihe mere dị mma, ihe mere dị mma, eze nọrọ elulu dị mma, papa ihe mere dị mma, eze ihe mere dị mma, eze ihe mere dị mma, ime ọnọdụ ọbụla, n'ime ọnọdụ ọbụla, onye dịrị obi anyị mma, n'ime ọnọdụ ọbụla, n'ime ọnọdụ ọbụla, ịdịrị obi anyị mma, Jehova ịdịrị obi anyị mma, ya dịrị obi anyị mma, n'ime ọnọdụ. Ndị mmụọ ozi. No? Ndonu, oh? Sorry. Reverend Dr. Michael Ukorobiko to come and pray for these people. Hallelujah. I invite all the ministers to come with me and join me. I want to pray for this wonderful family. We know that there are enemies everywhere around this family. But as we pray for them, God will take control of those enemies. Chineke ga ebuso ndị iro maka ezinụlọ agha na ọgụ na abụrụ Chineke. God will fight for these children. Amen. Onwere onye anyị ga-apụta point our finger say, no onye bụ the enemy of this family. But wherever you are, you know yourself.
God knows them, and He will give them according to their plan. Concerning this family, we come back to you. If you pray good things for them, it will come back to you. If you pray bad things, it will come back to you. Adima, Ezi Chineke anyị dị mma. Ọ dị mma, onye kere ụwa dị mma. Ọ dị mma, Chineke anyị amaka. Amaka, onye kere ụwa dị mma. Ọ dị mma. Lift up your hands and begin to thank God for a day like this. That our mother will leave us at this time. Begin to thank God for the children she left behind. She saw her children, but not everything also the best. God will provide everything they need. Begin to thank God. Thank God because they will succeed. Thank God because they will move forward. Thank God because their enemies will die before them. God will preserve this family. In this family. Begin to pray for them and say, God, protect these children, protect them, protect their family. Open your mouth and pray. Pray and say, Father, protect these children, their families, in their going out and coming in. Pray for the protection of the Lord of their feet, that wherever their feet will touch, the powers of darkness will disappear from there. Talk to God. Open your mouth and pray. Pray for them. They need our prayers. They need to depend on God as we call upon Him. He will never fail them. That they will not sit quietly and silently and say, oh, if our mother is alive, if our mother is alive, we will not lack this thing. That God will not allow them to cry in that way. The powers of witches and wizards that will gather up against them, wherever they are, within this vicinity, within the compound, any witch or wizard that will rise up against them, pray for the fire of God to consume that person. Pray that Okunke Chineke powers of occultism, occult that will rise against them, that in their mirrors, as they mention the name of these children, that thunder from above, when they will be born for evil purpose and visit their enemies. For the Lord says, the number of our days is accomplished. But God knows the best. Pray that even as you are here, you will not die in family. Open your mouth and say, I will not die in family. Begin to pray and say, I shall not die in family. I want to hear your voice. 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 I shall not die. If you believe you will not die on time, say amen. On time. Longevity will be your portion. Good health will be your portion. Prosperity will be your portion. Father, we thank you for us. By the power of the Holy Spirit, everyone that is here too will experience longevity. Receive the strength of the Lord in that part of your body. On earth. You will not die unfulfilled. In the name of the Father, of the Son, of the Holy Ghost. In Jesus' mighty name we have prayed. Can I hear a loud amen 3 times? So we present this offering to your family. We believe it's not going to
It's going to be a token for greatness. That as it touches you, every one of this family, every member here will begin to swim in money. Breakthrough will increase. Amen. Prosperity will increase. Amen. There will be no lack of finance. Amen. Henceforth, in Jesus' mighty name. Amen. So you take as the son. Okay? You want to thank you. Okay. Praise the Lord. Ndị niile bịara n'ebe a ekelere m unu unu si gbaa mbọ gbakọta n'ebe a. O gosiri ịhụnanya na udo ka Chineke kwụghachi unu mmaji kwuru mmaji ebe unu si wepụta n'aha Jesus Christ onye Nazareth. Praise the Lord for the internment, because there is no more time to. And you may go a precious place ever known to man. Across the bridge, there's no more sorrow. Across the bridge, there's no more pain. This world is not my home, I'm just passing through. Treasures are laid up somewhere beyond. The angel I know in life. Why? Tampa. We are going to anoint this ground first before we will lower the body. And when the body is lower, we will now call for God. Nande. We're going to your body lower gradually. I know into what we call a committal stage. Committal stage. We'll have to be patient until our daily mother gets back to the last floor. God will bless you with longevity. Amen. With good health too. Amen. And prosperity. Amen. And also heaven at last. Amen.
Because this world we are in, we are all strangers. We pray that God will grant you eternity after you are done with your activities on earth. And the Lord the family, the children should go inside. Almighty God, of His mercy, to take back to Himself the soul of our beloved mother and sister, late Mrs. Dorathy Chinekeokwu. We therefore commit our body to the ground, earth to earth, ashes to ashes, dust to dust, in the sure and certain hope that the spirit which has returned unto God who gave it will be reunited with her resurrection body as the second coming of Christ be brought to pass. Shall be brought to pass the saying that says, death is swallowed up in victory. Amen. Amen. So I can make dust to dust. That is, we start from all right. Just tell her to rest in peace. Rest in peace. Earth to earth. Say, Mommy, rest in peace. See again. That is sure. That is sure. Yes. Okay. Go ahead. No, it's what brown and I'm telling you. Son of the Holy Spirit. Amen. Heavenly Father, having lowered your daughter to the earth from which all mortals came from, we commit this place again into your hand. We commit her spirit, which has gone to be with you, in your hand once more, that by mercy and grace you keep her in a perfect peace. Amen. And that this place wherein her body lies will be covered by your glory. Amen. No evil will come near here. Amen. No enemy will come near here. Amen. There will be no enchantment against the children. Amen. Through this place, oh God, let there be angels deposited to watch over your daughter's body and to deal with invaders and intruders. Amen. Thank you because of your mercy. We cover this body with the blood of Jesus. We cover this room with the blood of Jesus. We make it a danger zone to the enemies. Amen. In the name of the Father, of the Son, and of the Holy Spirit, we bid you, our mother, our sister, late Mrs. Dorathy Chinekeokwu, we bid you farewell. We bid you peace. We bid you paradise.
As you journey in the spirit world, no evil shall harm you. Amen. In Jesus' mighty name we pray. Amen. Amen. It is done.
Thank you.
Bachi, Anamashono Nano Preacher. Abonina Ega Fungo had you edit your Bata. But I can like it of Fonia, Nimo Gabama Funu, Piku never give a guy. I'm on the ability. Okay. I'm going to otu n'ime ndị P-Man jụrụ na-eme njem na-aga ihe onye ọzọ aka nza Alex ụlọile ụlọ emekwa kọmfọ isukwubịa ilame na anyị nọ saịda onye nwụrụ nwa bịa so na P-Man ihe a na-akpọ Performing Musicians Employees Association of Nigeria. All the one job license, ija kwewu, I want to be a jegu. I have our sorry. So no, onya injima kabo somewhere. Chinekeokwu, or member ko osopagi. I na again go so ani. Onye amama Chineke, pastor. I want another reverend, Reverend Onyebuchi, confirmed Kochuku, and Kenda Anglican, Echiri Chibonkwem, August School, Gagide no finish here, Ewochio Kochuku, original one. Madabu Agora by Gabadaka, Suka Mogawa, Esiago, Ka Kogo, Aina Hasuaga, Eko, Agor, Balakba. Eko hagoro chila akpa. So ha na ebe anụwa mgbe na-adịghị anya aga m akpọpụtara unu Reverend Onyebuchi ọ ga-abịa ebe a kụọ egwu n'ụdị pụrụ iche n'ụdị chapụrụ achapụ wee nye Chineke ekele Marcus o si wee na-abata ewepụ ndị n'ebe anụwa bụ ndị dị ime adịka anyị nwere adachi in our midst ọlẹ́bà gbọ́nkwẹ́m honorable Chinedu Obiadolo mgbe na-adịghị anya ọ ga-apụta wee tebụrụ n'obodo dị pụrụ iche anyị na-ekelekwa mmadụ dịka nwa eze na-achị ọ nọ ebe anụwa ọmụka iwere aka ofu mkpụrụ aka agwụ eme ana m ekelekwa dị biobio ọ nọ hie gbọ́nkwẹ́m ebe nke wa akpakakpaka ọzọ ka anyị kenekwa mmadụ dịka MC Patoro ọ nọ hie live ya na agwa anyị otu si na ndị ga-eti egwu ebe a rinne sewa abịa ọ ga-anọ na moto ịghọtago onye nwụrụ bụ onye nke Chineke o Chineke ji aga ozi ịghọta ama mma ndị be Chukwu na-eke okwu ọ gwara onye mama unu otu ọ kpọrọ amama wee nwụọ maka ọ nwere ike ọ kwụsịrị ọnwụ onye ọzọ chịrị ọbaba eke nke na-eme yes so anyị enwego another person Isaiah ọkpọ Zakaraya Isaiah bụ onye Enugu agụ ma ọkpọkwa Zakaraya ọ na-eti ọ dị mma mụọ na nwa m nọkwa taịm ruo mgbe m ga-akpọlite mmadụ dịka sewa ọpụta mana taịm ya ga-adịbere shọt ọ bụrụ pụta ha ozugbo onye anụrụ ya ọ nọ n'ụzọ wee na-abịa with wireless microphone wọta oge mgbe m ga-akpọlite ka ọ bịa kpọrọ ụlọ egwu ọ ga-apụta n'uju kapụrụ na egwu n'ụdị dị ebube ịghọtago biko anyị na-arịọ ọ nwere ọkwa dị mkpa asị mma ebe a since yesterday mana kreti ọ na-eme isi na o mere ihe ọ na-esuo spoon ọ na-esuo efere bịa zuo ka anyị jide anyị seti CCTV kamera na-enyocha onye ọbụla si ihe anyị mere ala ahụ iji wee n'ebe a nọwa bụ ịpụta na main road a emepe akpa iji kwuo ofu isi ya rịbọ ene n'ofe dị n'akpa anụ dị n'ime ya zuo ịtọ ma ọ ịnọ adị anaghị tu
So I'm not going to manage the car. On your side, to be changed to where I do see.
Ndị
none. Uneje. Muma Chineke mkpụrụ aka wee kesi ha chief ha nche ị na-eso ebe ebe a. Ha chief mma abịa ọgọ na abịa none. Afro Princess Akunubi. Princess Akunubi, I can let you go. You are welcome. No. Uneje. Everybody now you can be half about ever and why ever I can not done. My can I play my Uneje in no. Uneje. On the move after your fellow. On the bandage, after your fellow no. I keep looking at I'm really able to go. Then I can have my able. He can tell my able. He can never be problem. What would you have to the kingdom? He can never follow me. Macarondo, I used to have Achi. Or the one brother I know. I am ready for a mother to all these money equal men is not easy. After a better eating them now. And you go to Chicago. You're welcome, sir. What are you doing? Thank you very much. Thank you very much. Thank you. People, for any moon, they are moon. People, if I'm German, that place, please. People, for any moon, that place, they are coming in our party. The microphone and German, that place. Please, thank you. People, please. Ndiwe mommy. Ndiwe mommy bi e bataketa. Ndiwe nwada. Ana me kuma ka ndu be bi afro. Akune echobi ike na mbogo. Ana ma sunu no. Nina you got from Gogo Hajo about Tata. Haji and a man of another city. Haji Haji Toku Tarata, Warubian Badua. Mamma Banana Canada Panaya. Open the boy you got from Togo and Hania Sorabia. And a Mekuma Gana Party. I think a Hana, a prophecy friend. And then you honor the Oma, a better Pratapo. If I had no reason to pay $100, you can hold it Hayata. Macadon easy. None, none. No funny like after having anybody know Ibo or Rubia. How did you go to know Ibo? How did you papa? How do you go to Ibo? None. Oh, yeah, dear, because this way I did it. One minute for a problem. Thank you very much. I'm not doing that, please. I cannot lose a preacher. As a book, you have a good girl, you are a Kamana Jesus. Dalon, to book a zero. Because you have never had another, please. I'm not that you want to walk out. Oh, the money in a paper, I need you sharp over and Adia. But you will also party the salon of Paris over there. I got years to resume to the year who had a 100.
He's not as a sister, he's a lawyer. Be ready. In our heart, he's coming. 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 There's something to do, baby. Only a man to see now. There's something to do, baby. Ik zag mam kota. Biko meguru ka Ọhaneze mara afa gị na onye bụ. Afọ m ọbụm na-eke Ikenta na-anọchite anya papa anyị nwa Obiafọ oke mụ ya mụtara onye a na-akwa n'ụbọchị taa ada anyị nwaanyị hapụrụ. Ekene m biko gwagodo anyị nwantịntị oge ka o si wee bie ndụ oge ọ dị ndụ. Nke dị doro onye ọbụla anya nnukwanụ ihe mmadụ kwesịrị ịṅomi bụ na nwanne anyị nwaanyị a achọghọ nsogbu, ọ chọrọ nsogbu ihe ọbụla ga-eso ọchịchị ha chekwela mgbe niile ọ na-ebe o nwere ike sacrifice her tears for peace. Understand? So n'ọnwụ ya anyị ncha niile abụrụ ihe anyị tụrụ anya, mana otu o si wee dị enwere onye ga-ajụchikwa ajụjụ. Understand?
onye ka anyị ji wee gbakọ tata gwa n'uche wee nọrọkwa na anyị ga-eme ihe niile nọnyere ya mana ndụ mana ọnwụ emesịa ihe dịka o si wee kwesịa. Ekele m unu na mbụ ana m akasi unu obi sikwu unu hapụ ịba akwa dịka ndị na-enwere olileanya unu mana igwe niile na-aga n'ụzụ ọnwụ bụ ụgwọ onye ọbụla ji anyị ọbụbụ ezigbo aṅụrị na mmepe gbara ezigbo ama n'isi a wesị n'okiri ndị ọfa wesị na Jehova gara na mkpụrụ obi na ndụkọ n'aha Jizọs. Anyị fụrụ mbụnụ gba wee bịa wee sị na unu zụ ka emee wee na-asị ka ịgbagodo anyị ka obi dị gị na mmemme unu bịa n'ụbọchị tata. Anyway, for sure obi adịghị m aṅụrị maka na amaara m ọnọdụ mụ na ya ma m bịa n'ebe a ọwụ na ọfụ na m bịa mụ na ụmụnne m ọnụ nọ m nọ ebe a ana m ele anya ya nnọtụkwa m na-ele anya ma ọ ka pụtara mụ nwee bilivu be were n'ọgwụgwụ up till now so nọ ya mere m ji wee sị obi adịchara m ụtọ mana enwere ihe m ga-eme because of Chukwu mara ihe niile and the death elere m anya na ọnwụ ya na ga-ewetara anyị udo kachasị udo ihe m fụrụ n'ime ya. Ekele m unu ana m asị unu ka unu jiri ọ ga-adị unu na mma ọ mara ihe na Chineke ka o mere ezinụlọ anụ a ana m ayọ Chukwu ọ kasie ụmụnne m ụmụaka abanụ ndị nọ ka Chukwu kasie ha obi ma bụrụ onye nchekwaba ha na onye ndu ha o kwekwara ka enwe ọkụ ọbụla ọwenitin ga-adakwasị. Ekele m yo ama m na emetara unu ọfụma ihe niile mere jere nke ọma ya oke anyị dị oke ọ ga-adị gị na mma egwu bọs na-ekele gị ebube eluigwe oke mmadụ na-egwu ndị achọ bụ eze ebube Jizọs wee mee ka ibusoro wee bụrụ ọbụla ọkalikpe wee bụrụ na elu na ọtụtụ akụnụba injinia Pilot oke mmadụ n'ụwa niile iguzoro imerigo ndị iro gị Chukwu kwuru n'iru mkpụrụ gị n'azụ ịbụrụ nwa Chukwu hụ n'anya ịbụrụ onye Mbaise hụ n'anya ịbụrụ onye mba anọ hụ n'anya ị nọ n'ala chi hụ n'anya ibi n'ebe niile hụ n'anya ka Jehova rie otito ewu ọkpụ nnọọ ya achala ugwu nwaanyị stainless agbacha agbacha the midwife nwoke nọ n'ọgbọ na-akụ okwu pastọ nọ n'ọgbọ na-akụ okwu eze ebubene ọkpụwara ụmụ nwoke o so na ndị mmadụ jiriba na-akaba ikuku ebe ọbụla ose antiekata nwanne gị n'anya ahụla nye ịhụnanya okpukpe nta
Chineke yotite Kanchi yofari yotite Chineke yotite Ezeba Jesus is okay,
Chikwama, Onye Mesona Nado, Antitoni Gagana Giron baby. Omema, Anyama Jesus, Anyama, Agame Vera Titoni, Chikwama, Onye Mesona Nado, Antitoni Gagana Giron.